12 sons of Jacob. Ife ebe a bụ, according to nna anyị ochie, this is this Obi of ages, Obu Uga, the Obi of ages, not Obu Gad. Obu Uga, Obi that has stand the test of time, Obu Uga, Obu of ages. And they gave us a cheap lie. Genesis 46:16. And the man called Gad has his son called the Eri. Ọ bụrụ anyị nwa ka a na-ekwu, they are trying to mimic our history so that they will give us a fake identity. Ị mara onye ị bụ? Ndị Igbo bụ ndị gboo. Metụ nwanne gị aka, sị ya na ndị Igbo bụ ndị gboo. Ịnọ na mgbe ebighị ebi kala aka. Ụwa niile na-achụ m ka egbuo. Kedu ife a na-achụrụ m ka egbuo? Emelụ m osi sisa n'ụwa niile nọ. Igbo mụrụ Bini.